ya bụ amụma ịgbata ọsọ enyemaka nke gọọmenti etiti ala anyị nakwa ịma etu ọ ga-esi mee ka mba dị iche iche nwee ntụkwasị obi n'ebe ọ nọ maka ịbanyere ha aja n'ukwu ọkasị n'ibu agha megide ụzọ dịgasị iche iche esi wee na-agbanye aja na garị na ikposa udo dị na mba isi ojii bụ okwu akpụ n'ọnụ bụ nke a nọ ugbu a wee na-ekwusa na nsọtụ dị iche iche. Minista n'ahụ maka ọdịmma ụmụafọ ala anya bigasị na mba dị iche iche bụ ambasadọ Yusuf Tuga bụ onye kwupụtara nke a n'oge ọ na-enye nkụzi ya nke gbadoro ụkwụ n'etu mba ụwa ga-esi wee mee ka ala anya bụ Naịjirịa na mba isi ojii dịgasị iche iche kwudosie ike site n'inwe ntụkwasị obi na amụma dum nke ha ji n'aka. Ka Ekwi Ajide kọchapụrụ gị akụkọ a. Mmetụta mba ụwa kwuru n'imegide mmenye ụjọ nyere udo site na mmenye ụjọ na mpaghara Sahel kwesịrị iwu ntọala siri ike site na gọọmenti kwesịrị ekwesị ọrụ ndị nkịtị kwụsịrị ike na mmekọta ọnụ n'etiti mba ndị nkịtị na-achị na ya. Nke a ka minista ahụ sịrị na nzube amụma agwa Naịjirịa pụtara dị ụzọ anọ ga-enye aka ma nyere obodo Naịjirịa aka inweta oche ọkpụtọlọkpụ na nzukọ mba ụwa n'afọ maka nchekwa na nzukọ ndị ọzọ gbaa gburugburu. Ọ kọwara dịka ihe efu nkwenye ahụ nke na-eche na ọchịchị ndị agha nwere ike ịka mma ịkwụsịnata mmenye ụjọ ma kwuo na ndị agha n'aka ha n'ịchọ ụzọ isi chịkọta isi obodo nwere ike ịgbaba onwe ha egbe yara ịkwụsị ndị omekome nke ga-eme ka mpụ dị iche iche dị n'obodo. N'aka nke ya ka onyeisi Akan onye nnọchi John Shinkaya mgbe ọ na-ekwupụta mkpa mmetụta mba ụwa dị n'uto na ọchịchị obodo gwara gọọmenti Tinubu ka ọ mapụta atụmatụ dị iche iche ma bube ịchọpụta ihe chere Naịjirịa aka mgba ụzọ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.